Osu ga-esi ofe ọha. Ofe ọha bụ ofe anyị na-eri n'ala ndị Igbo. Ofe ọra bụ ofe ajiri mma ndị Igbo. Ife a ga-eji wee sie dị ofe bụ mbido ofe. A ga-eti ite n'ọkụ wee tie mmiri ọkụ ị ga-eti mmiri ọkụ nke ga-ezu ofe ị chọrọ isi. Ị ga-etikwa akpụ gị n'ite mmiri ọkụ ka ọ sụọ ịzapụ nri dị na ite. Zaa nke dị mma n'ite ị ga-eji wee sie dị ofe. Tinye akpụ n'ọkụ, ọ sụọ, itinye anụ gị, wee tinye pomo na azụ kpọọ nkụ ị ga-eche ka ọ sụọ. Ọ sụọ nkeji 10, tinye ose uji na-afụ ụfụ na ofe ị na-esi, wee tinye ihe na-eme ka ofe tọọ ụtọ dịka nnu maọbụ nọọ ọ magi. Tinye ịcha ngazi na-abụ na ogiri Igbo. Ị ga-ahapụ ya ka ọ sụọ nkeji 20. I were ngazi tichaa obere n'aka gị ka ịma na ọ tọrọ ụtọ. Ọ bụ na ọ tọrọ ụtọ, ị ga-eti ihe dịka magi, ihe na-eme ka ọ tọọ ụtọ na ka o mee ya ka ọ tọọ ụtọ. Anyị ga-eti ụzịza na ofe kịta maka na ụzịza anyị kpọrọ nkụ. Achọ ka ọ sụọ, ịkwarịa ya ka ọ chịkọsọ ọnụ. Hapụ ya ka ọ sụọ nkeji 5. Tinyezie ede nri maọbụ ife ga-eme ya ka ọ lọọ alọ. Nke ikpeazụ, itinye ọha. Ọ bụ na ọ sụọ nkeji 5, ịhọtụ ofe n'ọkụ. Ị nwere ike irie ya wit ụtara ji, ụtara akpụ, ụtara osikapa maọbụ ife ọbụla ị chọrọ iji ya wee rie. Echefula ị na-eso m na ihe m na-eme na YouTube channel m. Anyị ga-afụ ụbọchị onyinyo ọzọ.